Ala Igbo ekele m ndị Igbo ụbọchị mara unu mma. Ndị Igbo video onyinye m na-eme taa. Ana m eme video direct our brother Okwuluora ndị Igbo. Anyị nwawu ndị Igbo bụ ndị Imo steeti. Anyị na-ala ike nsogbu. Ana m eme video direct to him. Ya biko ya wepụ ihere. Ya wepụ ihere, wepụ ihe ndị mmadụ ga-asị. Mee video. Gwa ndị ụwa sị adịghị ama na mụ Okwuluora, I'm sorry for the word m used okwu m kwuru gbasara Imo steeti. Ọ dị very important in Omenye because so many hotel owners nọ n'Owerri here they are happy with Okwuluora. I have to be very honest with you. Imo steeti unu hụrụ anyị nọwụ a tourist state. One of the things na-enye Imo ego tourists, people na-eshi Rivers State, Bayelsa, everywhere abịa here every weekend. Ọ bụrụ na ị bịa Owerri, ị ga-ajụ sị hotel niile juru n'Owerri kedu ndị na-ala ọjị ya? All people ship from different areas na-abịa. Ị bịa last week gara aga n'Owerri, enwe one event enwere here, enwe hotel ị ga-ahụ dị available. Enwe ofu hotel ị ga-ahụ n'Owerri last week. From Thursday to Monday, everywhere juru eju. Here people ship from different states. So ịpụta na social media gị nọ na-eti Imo steeti, ụmụaka Imo steeti n'ogo area. Enwe onye ga-akwado ije, nwunye ya play area video sị ọwụ Imo steeti asị n'ogo area ka echi ije. Then ndị nwe hotel eluzuole customer ha kwesịrị ire room. So onye iji eme this video, anyị like her problem. Oh, biko my brother, ịpụtakwa gị sị ụmụnne m, I'm sorry, ọwụ na adara m ada okwu, nwa ya naanị ya gbaji olu. Imo steeti were tourist state. Unu ga-ahụ ọnwa gara aga last 2 months oge m batara abịa mgbe mee video jee ma Ugwuta. Enwe hotel m jere n'Ugwuta ga-eme video. Now people na-ekwozi akpọ their family eje there every weekend. They didn't pay me. I was doing it to promote the state and Ala Igbo. I was doing all those videos to promote the state and Ala Igbo. So you coming out on internet gị lee ihe hụ onye nwe wepụtara fuel ya, wepụta time ya ga-eme gị sị mmadụ abịala Imo steeti. Even ana m awọchị one boy na-ama ọja one boy na-ama ọja si na akpọrọ egwu n'Imo steeti. Ọ sị na ọ decline ya na ọ ga-aga ka hapụ kidnap ya. Can you just imagine that? Onye na-ama ọja tụgazụ oji bi Imo steeti ama buru ya. Na-ajụ sị onye ahụ sikwa n'Imo steeti a ga-akpọ onye ọja from amamebede boy ishi. Why can't you put n'ihu the angel chụọ ụmụazị na-ama ọja kpọọ ha abịa mara gị ọja? Ha chi ihe a na-eme to bring the state down. For many people, I'm not doing advert for governor or anybody. I don't know any political party. Ala Igbo ha na-eme ka ha ga-esi ma Ala Igbo a ka ọ dị great. Ka ụmụnne anyị ndị n'obodo niile dị iche iche. Enwe ndị dị stranded. I'm being honest to you. Enwe ụmụnne anyị rahụga na iro na street. Ka ha si anụ news ba anyị awụ ha ka o si dị. Ịpụ n'ụzọ na ị ga-ahụ people nyega ji wagon, ị ga-ahụ big cars, people are here. So ka our brother happy ibe ile steeti anyị na-atara ya ala ime ịdị ime na gọọmenti wa tipụacha ndị n'ohi anya ka ahụ na people n'ohi a dị okay. Ịkpọsa ahịa gị ree ya. Just imagine weekend, ọ bụrụ na ị na-eshi Port Harcourt abịa Owerri, ịhụ ụdị hold up na dị Friday boundary between Rivers and the Owerri. Ndị bataga side a, ọ ndị ha na-abịa eri ego here. Ọ ndị ha na club na ụmụ obere shop ndị anyị nwere na a na-azụ ahịa. So why am I made this video? I want to always marry my brother or not always marry my junior brother because he's my junior brother. All just say we're gonna eat the radio. I'm sorry. If you use the word use. I want yes na him get the man. I won't know me. On and again, I check one your day, man. I heard do time. Say, but I guess I'm sorry. Because you yourself have been coming to Imo State. Here, video man, on your water. Kenya na ọrụ ya so ga-agazi Imo steeti ịga Igbo ọja na aga kidnap ya. Very soon onye ọkada na onwe ya ga-asịkwa gị na ọ ga-eji Imo steeti na aga kidnap ya na Imo steeti. So here we mmadụ ibutu steeti down. We whole state ka ịkụrụ slap. We don't support whatever that happened to you. Anyị na support ihe ọjọọ, insecurity na everywhere na Ala Igbo. Enweghị ebe dị safe ma Ọnịcha ma Anambra ma Imo ma Ebonyi ma enweghị ebe dị safe. So what we are asking you, please my brother, because of people's business, people in a room, people are here for holidays. This is Imo State, no go area.
you have to apologize to ndị Imo. Ka ị hapụ ịgbachi nkịtị, maybe is chọ na ị na-eme big boy, ọ wụ ihe big boy, o wee host state ka ị kụrụ slap. Some of us nwere business anyị here. So ị gaa anọ na social media gị maybe our state, maybe our business. Ịpụta gị sị adị sorry. Kwuo ya na adị m sorry, enwe ihe ga-eme gị. Onwe onye nwere explanation. Just I am sorry, ndị Imo adị sorry, ọ bụrụ na word m yuzuru na ọ dị ha mma. Anyị enwe ike zu ike hapụ gị. So what we are saying na biko ụmụnne m, ka unu si anụ Imo steeti na ntị awụ ha ka o si dị. Ka esi ekwu Imo steeti everywhere. Jee insecurity egbuo gị. Lee na onye na-ama ọja tụtọrị ka e nyere ọrụ n'Imo ya so ga-aga because of na ọ nụrụ Okwuluora kwuru on social media. I love this state so much. I like Ala Igbo. This state has a lot of billionaires. This state has a lot of billionaires. Ala Igbo Imo State. Imo State in line on Imo. A lot of people in here visa Canada here has they are not going anywhere. One money when a hotel at on and none over them travel. Oje ya no 2 days ya braloba. So many people who make a business here at Andishima Anambra. Nduli, most of them do here at the investment in. So my brother, I want to about a war with the Imolite. I like how the language is. I like how the language is. Say, but a man, if you don't, sorry, we will forgive you. God bless you all.